We, we thank the Society of Saint Fortunata and Father Vincent Miselli for gracing us with their presence as we honor our patron Saint Fortunata. Their devotion, faith, and wavering celebration even more special and meaningful. Their commitment to preserving our traditions and strengthening our community is truly a blessing. Please know that you are always welcome in this, your parish, May San Fortunata. Continue to watch over you and bless you abundantly. Viva Santa Fortunata! We would be tremendously remiss if we did not acknowledge and thank Father Jose. You know, personally, you know, all of this we were able to do while I was here and everything. And Father Jose keeps it going. He keeps it going. He keeps it in good shape. He welcomes us. He welcomes you. He welcomes me. You know, and even for myself as a priest, I'm here today, gone tomorrow. Where am I going to be next week? I don't know. But, you know, whatever God wants. We're like the soldiers. But Father Jose and his staff and the sisters, you know, they keep the parish alive and going. And the parishioners, we think of all the beautiful, wonderful parishioners in this changing world that we're living in. We don't know. Even the Diocese of Brooklyn. You know that Saint Francis Cabrini and Mother Cabrini and Saint Bernadette, we're going to merge. We're doing this merging, this process. We're going to reinvent the wheel. Please pray for us priests. Pray for us. You know, we are like, sometimes we're like gypsies. Siamo come le zingare. Ne mandano qua, ne mandano là. We're like plastic bags that fly in the wind. Pray for us. We need your prayers and your support. And most of all, you forget me, you forget Father Jose, you lost nothing. But if we all forget Christ, then we lost everything, right? Abbiamo perso tutto se ci dimentichiamo di Cristo. We think about all the beautiful memories, all the wonderful priests, the parishioners. I think of Charlie. I think of all the wonderful people that even I know. And the Nigerians, the Spanish, now the Dominicans, the Puerto Ricans who were here, now they're mostly all dead. The Dominicans are they're the old timers now. The new immigrants, the Guatemalans and the San Salvadoreños and the Mexicans. But this church was always a church of welcome. Tutti son benvenuti. Everybody was welcome. It was built through the sacrifices of people, and it's maintained through the sacrifices of many people. So thank you. Thank you for your faithful witness. And thank you, Saint Fortunatas, pray for us and keep us in God's love and make us saints too one day to be in heaven happy forever. Amen. Viva Santa Fortunata. Dominus vobiscum. I want to see if you know. E cum spirito tuo. Benedicat vos Dominus Deus omnipotente, Pater, Filius et Spiritui Sanctus. Amen. In the joy of the risen Lord, go in peace, the Mass is ended. Thanks be to God. We also thank our music ministry for leading us in song. The ushers, the servers, the lectors, thank you everybody. Have a great day. Buona domenica a tutti. Buona festa. Holy God, we praise your name. Lord of all, we bow before you. All on earth thy Savior
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ise n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were sọpụrụ Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere izu ụka ọfụ n'ụwa nke anyị banyelụ tata, na-erinye n'aka Chineke, na-ayọ ya ka izu ụka ọfụ n'ụwa mara anyị niile mma. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka natazi na isi ana runye Chineke ebumnobi anyị niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Ka anyị yọọ ayịyọ. Biko dị nwenụ, were obiọma na-echekwaba ezinụlọ gị nke tụkwasara nchekwube ya niile naanị na amara nke n'igwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa anyị bụ ndị ezinụlọ gị gburugburu oge niile. Ayọrọ nke a site na dị nwenụ anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. N'afọ ahụ eze Uzaya nwụrụ, ahụrụ m oseburu ụwa Chineke ka ọ nọ n'oche eze dị elu. Uwe ya sara mbara jupụta ebe nchụaja. Ndị mmụọ ọma nọ ya n'elu, nke ọbụla n'ime ha nwere nku isii. Ha na-etikọta mkpu ọnụ na-asị, nsọ, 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 oseburu ụwa nke igwe ndị agha. Ebube ya jupụtara ụwa niile. Ntọala ụlọ ahụ gbara jijiji site na ụda olu ahụ na-eti mkpu. Ụlọ nsọ bịakwara jupụta n'anwụrụ ọkụ. Ekwuru m sị, ewo, anọ m n'ọnọdụ dị nkịrịnka. Efuola m n'ihi na abụ m onye egbugbere ọnụ ya na-adịghị ọcha, bịakwa biri n'etiti ndị egbugbere ọnụ ha na-adịghị ọcha. Anya m ahụla eze ahụ, oseburu ụwa nke igwe ndị agha. Mgbe ahụ ka otu n'ime ndị mmụọ ọma ahụ fere feta n'ebe m nọ. O jiri mkpa were ọlọkọ ọkụ n'aka, nke o wetara n'ebe nchụaja. O were ọkụ ahụ daa m n'ọnụ sị, lee, ugbu a ihe a emetụla gị n'egbugbere ọnụ. Ehichapụla njọ gị, ekpochapụkwala mmehie gị niile. Mgbe ahụ ka m ji nụ olu oseburu ụwa nke ọ na-asị, onye ka m ga-eziga? Onye ga-abụ onye ozi m? M were zaa ya sị, anọ m ebe a, ziga m. Okwu nke oseburu ụwa. Onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. Onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. Onye nwe anyị, eji m obi m niile kelee gị. Ịnụla okwu ọnụ m niile. Aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. Aga m esekpuru gị n'ihu ụlọ nsọ gị. Onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. Ana m ekele gị maka ikwudozi ike na ịhụnanya gị, nke karịrị ihe niile anyị maara maka gị na mbụ. N'ụbọchị m kpọrọ oku, ịzara m, ịbawanyere ike nke obi m. Onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. Ndị eze niile nke ụwa ga-ekele gị oge ha nụrụ okwu ọnụ gị. Ha ga-ekwe ukwe banyere ụzọ nke onye nwe anyị. Lekena ka ebube nke onye nwe anyị si buo ibu. Onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma.
ị na-eseti aka gị na-azọpụta m, aka gị na-emere m ihe niile. Onye nwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi. Ekwekwala ka ọrụ gị laa n'iyi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, ugbu a achọrọ m ichetara unu ozi ọma ahụ m ziri unu na mbụ, nke unu natakwara, nke okwukwe unu gosikwara ike n'elu ya. Ya bụ okwu nke ozi ọma ahụ m kwusara unu na mbụ, bụ nke e sitere n'ime ya na-azọpụta unu, ma ọ bụrụ na unu jisie ya ike. Ikwere n'ihe ọbụla ọzọ agaghị eduru unu ebe ọbụla. Ozi ahụ dị oke mkpa e nyefere unu n'aka, bụkwa nke m nyere unu n'aka, nke isi ya bụ na Kristi nwụrụ n'ihi mmehie anyị niile, dị ka akwụkwọ nsọ siri kwu, ma e liri ya, na Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, dị ka akwụkwọ nsọ si kwu, na o mere ka Pita hụ ya anya. O mere ka ụmụazụ 12 ahụ hụ ya anya. Emesịa, o mere ka ihe karịrị 100 mmadụ 5 n'etiti ụmụnna anyị hụ ya anya n'otu mgbe. Ọtụtụ n'ime ha dị ndụ ugbu a, ma ụfọdụ n'ime ha adaala n'ụra ọnwụ. Emesịa, o mere ka James hụ ya anya. Emesịa, o mere ka ndị ọzọ niile hụ ya anya. Na nke ikpeazụ, o mekwara ka mụ onwe m hụ ya anya, dịka a ga-asị na m bụ nwa amụkwuru amụkwu, pụtara ụwa mgbe a na-atụghị anya ya. N'ihi na mụ onwe m dịkasịrị na ntakịrị n'etiti ndị ọzọ, ebe m na-ekwesịghị ka a kpọọ m onye ozi, n'ihi na esogburu m nzukọ Chineke. Ma site na amara Chineke abụ m ihe m bụ. Ọ pụtakwara ihe na ọrụ m na amara ya nke o nyere m, nke na-abụghị n'efu, kama adọgburu m onwe m n'ọrụ karịa ndị ọzọ niile. Ọ bụ ezie na ọ bụghị n'ike aka m ka m sitere na amara Chineke nke soro m, ma ọ bụ m ma ọ bụ ndị ozi ndị ọzọ. Otu ihe ka anyị na-ekwusa, otu ihe ahụkwa ka unu kwere. Okwu nke osebụwa.
onye nwe anyị kwuru sị, ana m akpọ unu ndị enyi m n'ihi na emeela m ka unu mata ihe niile m mụtara n'aka nna m. onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. O rue otu mgbe, Jesu wee guzo n'ụzọ osimiri Genesaret na-akụzi ihe. Oke igwe mmadụ wee zukọ na-adagide ya ka ha wee nụrụ okwu Chineke. O wee hụ ụgbọ mmiri abụọ ka ha gbara n'ụsọ osimiri ahụ, ma ndị ọkụ azụ ndị nwe ụgbọ abụọ ahụ esila n'ime ha pụta na-asa ugbu ha. Jesu rịba n'otu n'ime ụgbọ abụọ ahụ, nke bụ nke Simon, wee rịọ ya ka o si n'ala nupụ ụgbọ mmiri ya nwatakịrị. Jesu wee nọdụ n'ụgbọ mmiri ahụ, si ebe ahụ na-ezi igwe mmadụ ihe. Mgbe Jesu kwubiri okwu Chukwu, ọ sịrị Simon, nupụ ụgbọ gị n'ime ụgbụ mmiri, wụnyekwa ụgbụ gị niile n'ebe miri emi, ka e wee gbute ọtụtụ azụ. Simon wee zaa ya sị, nna anyị, kamgbe abalị ka anyị mụ anya nọdụ na ndọli n'ebe a, ma anyị egbuteghị azụ ọbụla. Ma otu i kwuru, aga m awụnye ụgbụ m niile. Simon na ndị ya na ya so wee wụnye ụgbụ ha. Ha wee kọta oke igwe azụ, nke mere na ọ fọdụrụ ihe nta ka ụgbụ ha dọka. Ha wee fere ndị ọkụ azụ ibe ha aka, ndị nọ n'ụgbọ mmiri nke ọzọ, ka ha bịa nyere ha aka. Ha wee bịa gbujuo ụgbọ abụọ ahụ azụ, nke mere na ụgbọ ha malitere imegbu. Mgbe Simon Pita hụrụ ọrụ ebube nke a, o wee gbuere Chineke ikpere ala, na-ekwu sị, onye nwe anyị, si n'ebe m na-apụọ, n'ihi na abụ m onye mmehie. Ụdị igbu azụ nke a wee tụ Simon so egbu azụ. Jesu wee sị Simon, atụla egwu, site ugbu a ị ga-anwụtaba mmadụ na ndụ. Ha wee kwọpụta ụgbọ ha n'elu ala, hapụ ihe niile, were soro Jesu. Oziọma nke osebruwa. O todurenu Jesu, onye jisi ike, onye gbakata gharụ, ma na-enyere aka. Onye kere uwe meworo m ihe ọ ga-emere m. Onye kere anyị, o meworo anyị ihe ọ ga-emere anyị.
onye kere gị emeworo gị ihe ọ ga-emere gị. Kere uwe meworo m ihe ọ ga-emere m. Mere m ihe ọ ga-emere m. Ị ga-asị m efela ya. O meworo m ya. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. Ihe nne m apụghị mere m. Ihe nna m apụghị mere m. Ihe di m apụghị mere m. Ihe nwunye apụghị mere m. Ihe ụmụ m apụghị mere m. Ihe ndị ụka apụghị mere m. O meworo m ya. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. Ihe mmadụ apụghị mere m. O meworo m ya. Amen. Enwekwana ihe m na-echefu mana ka m nchetakwuzie ya na from the month of July, from the month of July, anyị likely na anyị ga-enwe change of time for mass, partly because na diocese na-close down the time for series of masses. Why? Maka na ndị mmadụ adabịa ụka etu o kwesịrị. To apụta n'ụlọ ụka ọ bụrụ mmadụ 3 na 4 na 5 na 6 ewelu fada dobe for mmadụ 3. Then ụka na-asị na ọ bụ na mmadụ 3 n'ụwa that they can also combine with others. Na ọ bụrụ na a na-asị na mmadụ 3 ezuru ịbịa ụka mana that they can also make some readjustment where you can join one time ndị nke ọzọ. So St. Fortunata likely in my own church I could we kind of refuted because I naka only 2 masses. So I said na I close the 2 masses I naka to 1 and now got this ebe mmadụ nwụrụ. So we still insisted, so they let us be. But na St. Fortunata with series of masses, ha nwere evening, ha nwere 9 o'clock, ha nwere bilingual, then ha nwere 11 o'clock or so, 12 o'clock, then we're 1:30. So the diocese script the 12 o'clock for St. Fortunata. Then now it will script 12 o'clock. Now the question, but I want to know because no language. So all the language masses, they intact. So Monday Spanish, my Chinese and all that, they're all intact. So what the diocese did, so what the diocese did, bo na hase na ebe na nda with series of masses, sometimes say 12 o'clock or 15, so that they can also match with the others. So because na menwezi that 12 eba, so Father was requesting from me kambugota nka to 12:30. Mana asemomba na 12:30 ama agala onye iru, ama agala onye azụ. Maka na mgbe anyị ga-eji wee finish sọmalụ anyị bido iche na mmadụ bụ ewu. So by the time anyị ga-eji wee gbachiche na mmadụ bụ ewu gbacha ọ na-akụ 3-4. Onye anabagazi ụlọ anyị si abịa ụka ọ nọrọ gbati onwe na bed ọ sị ya dịzia next Sunday. So nsị ya kama anyị ga-ebe 12:30 ka anyị welie na 1
Ka anyị welu nke anyị na 1. So most likely, so we'll move from 1:30 to 1. Partly because it's still okay, makana before I na-enwebu 1:15. Ha nwa tinye 12:15, push right to 1:30. So it's almost now between the two middles again. We are coming to the other end. Or just get a strike in this can so that we'll be readjusting our mind for July. I think first week of July. That one taken for granted. So ịbịa n'obere okwuchukwu anyị ga-ekwu tata, egosila anyị ọkpụkpọ Chineke na-akpọ mmadụ. Chineke gosila anyị ọfụma tata na ihe ọma niile na-eme na ndụ anyị is not by power, is not by might, but by his grace. N'etu ọbụla anyị dị, na ngọzi ọbụla anyị nwelu na amala Chineke. Gịnị melụ? Maka na enwero ihe anyị na-eme iche mmadụ ọzọ ada eme, mana ọ bụrụ ka ọ dị anyị ka ọ dị onye ọzọ. Na-abụ na onyinye ọbụla anyị nwelu bụ Chineke. Enwelu ndị nwere ego rinne, nwekata ego ha ga-eji wee zụ ụmụ 50, mana ha mụtara ofu mkpụrụ. Nwe onye na-ayọ garị, ọ ga-eji wee zụ ofu mụta 6. Ị na-asịzi onye nke a nweziri ego ọ ga-eji wee zụ mmadụ 50, gịnị meziri ya na-enyere ya? It is not by power, it is not by might, it is by the grace. Anọnya ka egosila anyị ihe ọgụ nke mbụ. Aịzaya so n'ofu nnukwu onye amụma dị egwu. Chineke nyere ọgụgụ isi, nyekwazi ya wisdom to see tomorrow. Aịzaya fụchachalụ even in 1,500 years. Chineke gosila Aịzaya ọmụmụ nke onye nzọpụta. Onye mere Aịzaya ji wee sị, a virgin shall bear a son, and his name shall be called Emmanuel. Maka na Chineke nọnyere anyị. Ọ fụrụ ya, fute ya aka, ya bụ gosi ụdị power Chineke nyere. Mana tupu Chineke akpọ Aịzaya, Aịzaya bụ ezigbo mmadụ. Mana mgbe ụfọdụ ezigbo mmadụ ahụ ọ bụ na-eme gịnị? A na-abịa n'isi. Ije n'ebe Aịzaya nọ, Aịzaya ga-eche na ọnyanwa bụ the best human being on earth. Mana mgbe ọ lụrụ oge Chineke ga-akpọ, Chineke bịa gosie amala Chineke. Chineke gosie na gị bụ Aịzaya che na ibe ezigbo mmadụ na ịdị mma na-enwe akwụkwọ n'onye bụ. O wee gosie ebube Chineke. Mgbe o gosi Aịzaya ebube Chineke, Aịzaya wee tie, onye ka m bụzi? N'ọkịta ka ma na ya bụdo onye njọ. Chineke gị si ebe m nọ megene pụalụ m. Na chetakwa na onye a bụ onye che na ya bụ ezigbo mmadụ. Ka Chineke gosizila ihe bụ ibe ezigbo mmadụ. Ọ sị Chineke, gbatelu m aka. Now I am know that I am a man of unclean lips. N'ọnụ m adịrọ dị mma. O gosipụta anyị na onye Chineke ga-emele ebele ka ọ ga-emele ebele. And onye ọbụla n'ime anyị dị eligible to the call of God. Maka na Chineke na-akpọ anyị. Ihe bụzi bụ ka Chineke kpọrọ gị, gịnị ka iji ọkpụkpọ Chineke ahụ eme gịnị eme? Ị bịa n'ihe ọgụgụ nke abụọ, egosikwa anyị maka ọkpụkpọ Chineke kpọrọ Pọl. Onye ọbụla n'ime anyị ma mgbe Pọl bụ Sọl. Mgbe ọ bụ Sọl, ọ na-egbusi ndị mmadụ. Chee na ya na-eme ọgọ, chee na ya na-emelu Chineke ihe ọma. Maka mgbe ụfọdụ anyị nwere ike iche na anyị abụka, mana n'ihu Chineke ezigbo mmadụ ahụ anyị bụ gịnị? Babas. Ọnya ka akwụkwọ nsọ ji wee sị na ọ bụrụ na Chineke ewughị obodo, na onye na-ewu ụlọ na-egbu n'efu. Ọ bụrụ na Chineke etiri aka n'ihe anyị na-eme, na anyị ji ike mmadụ were emie ihe ahụ anyị na-eme nwere isi. Na nke Pọl nọ na-alụ ọlụ, chee na Chineke ka ya na-alụlụ. Etu Aịzaya si n'ọlụ, chee na ya bụ ezigbo mmadụ. Oluo mgbe Chineke bịara, ọ sị ya, Saul, Saul, why are you persecuting me? Ọ sị ya, onye ka ị bụ na-epesekut? Ọ sị ya, na ọmụ bụ Chineke ka ị na-epesekut, ọmụ bụ Jesu ka ị na-epesekut. Ọ sị ya, na bido tata gaba, na afa gị ama abụzi Saul, na afa gị ga-abụ gịnị? Paul. Etu a ka o si gbanwee afịa. Because if God wants to use you
there must be a transformational change. There must be a transformational change from who you were to who you are. Paul became one of the greatest instruments Chineke used in the New Testament. All Osi Chineke. If I want to boast, I can only boast in your name. He became the greatest tool God used in the New Testament. Ịbịa n'oziọma egosikwa anyị Peter, onye Chineke ji wee mere isi ụka. Peter na-akụ azụ. Di nwana anyị Jesu Kristi na-ekwu okwu Chukwu. Mana Peter ji ike mmadụ were akụ azụ. Na-agba mbọ etu o si agba mbọ nke mmadụ. And he's a professional maka the Galileans. Ije na Galilee, most of them from ụmụaka bụ gịnị? Ndị ọkụ azụ, just like mgbe anyị na-eto eto, o nwere side ebe a na-akpọ ọgbarụ. Ndị ọgbarụ from 5 years enwewago kaikai. So onye ọgbarụ dịzie ihe dị ka ebe 30 years ọ na-aṅụ kaikai, ngị nwere je were kaikai tinye n'afọ chee na ọ gị na mmadụ na-aṅụ. Ịma mma na kaikai na afọ ya niile bụ nwanne. So from ụmụaka ha adịgo so used to ịṅụ ka kaikai nke ha bụ ọkwụ nke a na-emix mmiri nọọ nke dị raw. Ya weta ọṅụọ ya ọkpụcha akpịrị na-eme anya ka ihe na-efu efu. Anyị na-enekwa anyị iche efia from ụmụaka because na ọṅụ marugo kaikai ahụ. O nwere ike lụcha 90 years. Ije soli ịṅụba kaikai, by the time it is 65, live aga agwụgo. Because you were not born in that form. And then in that part of the world, from 5 years, here we go Mili River Niger. They mastered the river. If Abraham egwu mmiri, and if you're not going to mmiri, you no matter. You just solie na etiti mmiri. Idakpu nya we megene apota. So this is the act of Peter. Peter was so well trained in fishing. Omiofuma is a professional fisherman. Mana ọ bụ na Chineke ewughị obodo, onye na-ewu nọ na-ewu n'efu. Ihe niile nọ n'ụwa bụrụ ike mmadụ. Enwenala onye nọ somewhere na-epush ihe niile anyị na-eme, na-enyere anyị aka at every point. Peter akọgide azụ throughout the night and nothing happened. Gịnị mere? Ha wepụta ihe ha na-asị na today is a bad day, let us go home. Mana Jesu abịa. Because Christ came at the right time of their lives. Christ came at the right time of their lives. Ọbịasị ngwa wunye azụ. Ọsịa mba na ya ma wunyezi na nke ya mere eme na enwere ihe ha nwetara. Ọsịa, go and do what I said. Peter banye wunye. When God gives surplus. Ọ bụ na mmadụ ji aka ya nweta, mmadụ ga-enweta peanut. But when God gives, when God wants to bless you, God, enwelo nwatakịrị sometime. Mgbe ọfụma ọsị fada, n'ebe ya na-alụ ọlụ, na mgbe ọ bụ na ihe a na-akwụ ya then bụ $10 an hour. Mana problem abụọ dị na na-akwụ ya $10 an hour. Nọ ka ya nwetakwazi no 40 hours, nwanụ ndị alụkwazi ha kọtụọ 40 hours ahụ to 20 hours. Nwatakịrị nwa na-ekwugharị. She became a very sad human being. Eventually, say, je banye school, ka ego ba akwụkwọ. Na ego akwụkwọ na chọkwado na ọ ga-aka mma. Yọọ Chineke amala, ọ sị na ya ma agụzi akwụkwọ na ya nwere isi akwụkwọ. Nsị a na akwụkwọ niile a na-agụ n'ụwa abụrụ ọsọ ndị nwere isi akwụkwọ, kama na onye Chineke chọrọ imelu ọgọ. Ọ na-emelụ gị ime nke ị ga-eme ka mmadụ, Chineke eme gịnị? Eme nke ọ ga-emere gị ka Chineke. Maka na ihe Chineke ga-eme bụ ngị nwa gụọ nya bụ akwụkwọ, Chineke bịazi ọsị akwụkwọ ị gụrụ ya megịnị ya nọdụ n'isi gị. So that ụbọchị exam ahụ ide, ọ bụrụ na ị gụrụ ama enwe nke ga-anọdụ. So otu aka o si megide gụchaa akwụkwọ, mechaa ihe niile, nweta ọlụ, lụba ọlụ. Mbọsị aka ọ gbọrọ m sị fada dị ike ọlụ agwụkwụ gị ya. Anụ nekata onwe anya, ụdị ego ọ kpatazi kịta, onye gidozi ọsị na ihe ike ya jikwuzi alụ ọlụ agwụghị.
ọ bụla etu Chineke maka ọ na-esi na nke a na-apụta ọzọ a na-abịa, ọ na-esi na nke a na-apụta ọzọ a na-abịa, even mgbe ọtụkwu ha anya the blessings of God oju. That is how God blesses his own. Etu Chineke si agọzi ndị nke ya. Mana etu aka emegidelu Peter tinye azụjụ ọgụpụta ya. Peter fụ amala Chineke. Gịnị ka Peter kwuru? Simon sị, depart from me, for I am a sinner. Si n'ebe m nọ pụọ. N'ọkịta ka m fụrụ na onye mụ na ya nọ bụ Chineke. Ọ sị ngwa bịa, agbazina ọsọ ji atụkwuzina gị. I have a mission for you. I have come to call you for a special purpose. Chineke kpọrọ anyị niile for special purposes. And onye ọbụla nwere nke ọ na-eme. Ịmalụ ihe a Chineke kpọrọ gị lụsibie ike. Ndị ọ kpọrọ ịbụ nne lụọ ọrụ nne. Ndị ọ kpọrọ ịbụ nna lụọ ọrụ nna. If you work hard, if you do your job, God blesses you. Ndị ọ kpọkwa n'inye aka ịbụ altar servers, unu abịa ụka n'oge. If daddy is coming late, tell daddy mass starts 1:30, they're not going to make you late. Is that right? Yes, they're not supposed to make you late. To push them to get you to the church on time, so that they don't get you run around. Because it's a great call. It's a great call that God has given to you. God has given you a huge privilege of being altar servers. And so don't let daddy and mommy make you late. So if they're making you late, push them. Because it's a call. So, and that's how it is. So God is calling us for purposes. Don't make one have to choir. Have you can oge? When we can be the choir n'oge. Because all you need now, if God calls you for a purpose, do the mission of God, and God will bless all of us through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya emeghị ya eme. Ya ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, ihe maka ihe anyị bụ mma, na maka ihe nsọpụta si n'eluigwe gbadata, were arụ na beji site na mmụọ nsọ, abụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'oge n'ihe, n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọnwụ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwu, ọrụ gwụrụ n'eluigwe, nna aka mụtara, ọ ga-abịaghachi ọzọ n'eluigwe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik, apọstọlik, ekweta m otu baptizim nke mgbaghara, na mmatụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ na ndụ ụwa na-abịa. Amen. Ekpele nke ndị kwelu na mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji wee gosipụta gị ọtụtụ ebumnobi anyị na ihe niile nke na-akpa anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
dị nwe anyị nụrụ anyị anyị. Dị nwe anyị nụrụ anyị anyị. Dị nwe anyị nụrụ anyị anyị. Ka arụnatazi esi anarụ nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Chineke ji ike niile nara nọ. Jikwanụ Chineke anyị, ọ bụ gị jiri ekere eke tọọ ntọala enyemaka maka adịghị ike mmadụ. Biko mee ka onyinye ndị a ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke dị ebebe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'udo. Chineke ji ike niile eji ụwa tụwa site na Kristi dị nwa n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe so n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukọta ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ nke a ga-eturu nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nye anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ụba na-arịọ ka anyị pụta na nata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mere ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu gaa na-ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile imerụ uche gị na wee keta ndụ ebere. Ka sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị, anyị na-arịọ gị, sepụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ụmụnne m na Kristi, na nụrụ nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa ụdị isi ọma bụ ndị akpọrọ ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na bara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Praise the Lord, you heavens adore him. Praise him, angels in the heights. Sun and moon rejoice before him. Praise him, all ye stars of light. Praise the Lord, for he has spoken. Was his mighty voice obeyed? Laws which never shall be broken, for the guidance he has made. Praise the Lord, for he is glorious. Never shall his promise fail. God
nation. Earth on high his power proclaim. Heaven and earth and all creation praise and magnify his name. Worship, honor, glory, and blessing, Lord, we offer unto thee, young and old, thy praise expressing. In glad homage bend thy kneel, all thy setting adore thee. We would bow before thy throne, as the angel serve before thee, so it shall be done. Ka anyị ya ayịyọ. Chineke anyị, ọ sọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na iko, biko nye anyị amara ibi ndụ iji bụrụ otu n'ime Kristi, ka anyị na-amịta mkpụrụ nke ga-ewetara anyị aṅụrị nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu. Second collection. Jaya mae, o kwesịrị inyere ekele jaya mae, jaya mae, jaya mae, jaya mae, o kwesịrị inyere ekele jaya mae, jaya mae, jaya mae, jaya mae, o kwesịrị inyere ekele jaya mae. Jayama, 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 o kwesịrị ekele Jayama.
Otodre Jesu. Next week, the second collection will be to help maintain the maintenance for the church. We count on your generosity. Blessed Sacrament Catholic Academy has begun registration for the 2025-2026 school year. If you would like to learn more about our academy, please call us at 718-235-4863 to schedule a tour. Scholarships are available. A Catholic education is an investment in your child's future. We inform all ushers that there will be an important meeting at the church tomorrow, Monday, February 10th at 7 p.m. If you cannot attend, please contact Deacon Harry Lopez. I don't know whether our ushers here, whether they take place in our meeting in there or not, please. I know during council, parish council meeting. I ain't one involved, so please see how you can participate. Ushers, please. We kindly ask all those who use the lift to help us maintain it in good condition, as it has just been repaired once again. Please know that the lift door opens automatically. There is no need to pull it. Thank you for your cooperation in keeping it functioning properly. Please. Okay. Otodre Jesu. Because till the second Sunday of the month, Ndinna, can I put our special blessing? Bịaleyo ma Chineke nna mere ha eze Jizọs, mama dịrị gị. Bịaleyo ma Chineke nna mere ha eze Jizọs, ijema dịrị gị. Chineke nna mere ha eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs, ijema dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere. Enyemaka anyị dị n'afa dị nwenụ, o sebruwa n'ụlọ anyị, o sebruwa n'onyelu ụnọ. Chineke onye fụrụ anyị n'anya, ọ bụ gị kpọrọ anyị okuku, ọ bụ gosikwazila anyị n'akwụkwọ nsọ na ọ gị na-enye mmadụ ike niile ịkpọgo ụmụnne m ndị n'ụwa na-adịghị ike nke ha iji wee bụrụ ndị nna n'ụzọ pụrụ iche, ịbụrụ iji bụ ndị nchekwaba ezinụlọ na ụmụntakịrị nke inyere ha n'aka. Nye ha ike, nye ha nghọta, nye ha amamihe nke ha ga-eji wee na-achị na-agbazi n'etu ụmụntakịrị ndị a niile. Na ndị nwunye nke inyere ha, nyekwazi ha umeala na nghọta miri emi na ịfụnanya ga-atọ atọ nke ha na ndị nwunye ha ga-eji wee na-ebi. Gọzikwazi aka ọlụ ha,
gọzie ọpụpụ ha, gọzie mbata ha, gọzikwazi ihe ọbụla dị mma nke ha na-eme n'ụwa a, iji welu jupụta ọlụ n'ụwa nke inyere ha dịka nna. Ndị nwekwanụ ya were ọgwụgwọ nsọ gị chọọ ha mma. Anyị ma nke ọma na onye gọziri bụ onye a gọziri agọzi. Anyị wee na-asị ka ngọzi nke gị bụ Chineke rụkwasa ụmụnne m ndị ya niile n'ofu n'ofu dịka igirigi n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jike niile gọzie ụnụ nna na izuru keme Otodri Jesu, because our flight will in 2 weeks. Our flight will in 2 weeks. I ekele ndị bịara choir yesterday. We had the practice. Today, however, because I have a good number of people, especially the ladies, I got a move our practice to next Sunday. I got the last practice, and I got like many people to come. And in the Umuaka, the choir master and mistress, but they are not here today. However, I am require practice on Saturday in a basement. I will require practice this Saturday in a basement. Please bring all the children. If you want your child to participate in anything, please bring them on Saturday by 4 o'clock. Because I can use basement between 4 and 6. That's it, 4 and 6. Then on Sunday, the parents, the women and the men, we will do our own practice. I'm sure that arrangement will be okay. Today, I gave away the opportunity because our meeting the organization, so we can use that opportunity to go and attend the activities there. So because next Sunday, we try to bring the kids, all our children, next Saturday, please, 4 o'clock. By 4, at 4 o'clock, we started already. So the donation I make is still going on. It's ongoing. I'm not going to like name the pledge or na. However, please, the thing is still ongoing on our platform. Yeah. Yes. Eh? It's of Father who? Mark Matthew Wog. Only Sindenna, $100. Please, please let us continue that on our platform. They are compulsory, but we are recording the names of donors, all part of our activities. So, because the Saturday practice for kids, singing practice, and other things got very, very important. So please bring them. And because our Reverend Father Jiwike, Nkanyini not here for a long time, Birano, Ogala, within the next 2 weeks, on the 28th of February to be precise, Ogala is back to Nigeria. Here, so he's been getting treatment. To the glory of God, he's feeling a lot better. That's why Father Jenye, glory to God, last Sunday. Makandi newe idea. So I'm not church about her, but Oga Ahapo lahache back to Nigeria on the 28th. So kunubriye nuche.
maybe by next Sunday, anyị kpa nkata, anyị amara, what to say next. Otodri Jesu. So biko enwendi how birthday had this week. Birthdays? No. How about anniversary? Oh, any birthday? Birthday for who? The blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. How's that, Alhaji? Ngwa ka anyị kpere ekpere enyemaka dị n'afa dị nwenụ. O sebụrụwa n'ụlọ anyị Chineke nna onye fly n'anya, anyị na-ekene gị maka nwa nke i nyere anyị. Ọ bụ gị na-enye onyinye niile, ihe ọma niile sikwazi n'aka gị bụ Chineke abịa. Anyị kwenyekwazili na nke nwa bụ nnukwu ihe ọma nke ime n'ezinụlọ n'ebe echenwune, na nke imekwazili n'ezinụlọ anyị bụ Igbo chọọchị nke St. Fortunata. Anyị na-ayọ ka ị nalụ nwatakịrị nwa dịka onyinye nke si n'aka gị bụ Chineke abịa. Anyị ewerukwazi ya tata na ogologo ntị ya niile na-etinye n'ọba aka gị, n'ihe gwara anyị n'akwụkwọ nke John 10:27 site ihe ọ bụla etinye n'aka gị bụ Chineke na-adafu adafu. Gọzibe nwatakịrị nwa na-echekwa bịa, mee ka ọ bụrụ nwatakịrị ga-eto n'egwu gị, ka ọ bụrụ nwatakịrị ga-agbasi ike, ka ọ bụrụ nwatakịrị ga-ama ihe, ka ọ bụrụ nwatakịrị amala gị ga-abala ụba. Anyị na-ekwe gị nkwa na mgbe ọbụla ị na-egosi akara gị na ndụ ya na ezinụlọ ya na ikwu na ibe niile ga na-ekwupụta na-agwa ndị mmadụ na gị bụ Chineke dị ya mma, wee na-asị ka ị nara nwatakịrị nwa dịka onyinye ma gọzie ya n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. And baby Echewune and the family were snacks for us na parking lot Mabasa Mass. Otodri Jesu. Any anniversaries? Anybody worshiping with us for the first time? Otodri Jesu. Happy Sunday to everybody. Don't worry, we want more number. So if we have a next Sunday, I got a feast next Sunday. So and secondly, because it will fly up Patagon. Invite your friends. Okay, it will fly up Patagon. Because spread it as many as possible, as much as possible. Spread it. Invite your friends. Invite your colleagues from work. Through it, you can also evangelize people. Igbo Mass na veterans. Obu onye Jamaica. Same nyabia hende Nigeria. Obu one Nigerian woman invited her to an occasion church. Ojecheba ho to you to lie ni ba yo same nyaga abia kwa ozo. So somehow get them involved. You never know. You never know who you are speaking to. You never know who you are evangelizing. You never know. So get them. Get people. I cholo that Sunday 23rd. I'm trying to get the priests. I'm trying to get as many as I can. So go there at least sing when man not gidi bogene ugweze. Because so spread the message. Okay, a flyer. So Dr. Nagenyeze anya na azu for ndị need daily copies. Then the chokwano soft copies, send it out as many as possible. So echi ọ ga-eme onye ọ na-akwadobe ukwu egwu tomorrow on Sunday. Akụlụno, anyị ga-azọ ya bụ nkwa.
next Sunday so onye ọ naghị agba ya bụ egwu onye nwe anyị nọnyere ụlọ ka Chukwu Chike dị na-egọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ